Mokwe TV anyị na-ekene na-asị abaru na ebe ọbụla nọ ịna-anya efu na anyị awụchigo na Enugu State Sports Club golf section ebe anyị nọ tata. Ịna-anya na bana ịgafe ihe edere ebe a ịwaji or iri ji ọfụrụ ya bụ New Yam Festival and 4th public lecture on the theme isiokwu ga-abụ need to hold Iwaji festival in Igboland the same day. Uru ọ bara ịdị na-eri ji ọfụrụ ndị Igbo ofu ụbọchị dịka ma Nigeria ma ndị na outside ndị Igbo niile n'ụwa niile erikote ji ọnụ. Anyị wee na-asị gị ịchọọ ịma maka lecture a ga-enye tata, gbaa mbọ fụ na isonyere Mokwe TV. His Royal Highness Igwe Engineer Mike Uzigwe onye bụ chairman of the occasion, ọ ga-anọ ebe a. Distinguished Senator Ned Nzuko ọ ga-anọkwa ebe a, na ndị dịgasị iche iche, Prọfesọ Ikeoluka ha ncha niile na ebe a. Anyị wee na-asị gị ebe ọbụla ị nọ soro Mokwe TV na YouTube and Facebook, mee ka sure ị na-follow our live streaming ka ịmụta ihe gbasara iri ji ọfụrụ. Anyị na-asị gị ya bara gị, ọ ka bụ onye nke unu onye ahịla Chukwuebuka deme maka isonyere anyị. Ndewonu. This is the arrival of His Royal Highness Igwe Engineer Mike Uzigwe Chinanyeze nke bụ na ụwa na Amokwe on Enugu Sports Club golf section ka ọ na-abata ha. I wee na-asị ya nnọọ Igwe also Fred here for congregating our people. Thank you. Thank you, Nailu Gondre. Thank you, Amarora. Thank you, Amodi. Thank you, Obiora. Thank you so much. We appreciate. When I say an Enugu, an Anambra, an Ebonyi, an Abia, an Imo, an Delta, an Rivers, and any never one can do no. Kahabiago Maya, Ochi, Riochi. With the line in ya high noble, we had a ma, Cadley Bonina ma. It like ice will go. Oh, where do we roam, baby? Just make me wait a bit, not champion. Why you running down? Dite nwanne ma nwanne mali Igbo niile bụrụ otu n'imekọ ihe na-eweta ka anyị hụ ụwa anyị na ihe anyị ji dara nke ma abụghị iso okwu na ọka anyị niile dị na mma maka anyị dịkwana mma na edozi ala Igbo ka ụka ede adịrị ndị Igbo niile mma. Ewe na-asị ji ọhịa mafụtara biko jide n'aka ndị n'ọtakwara igwe ewepụ ya ma iji n'aka anyị na-asị ji mma anyị na-eme ka adịla anyị niile mma. Ọka adịrị anyị ụbọchị Eke, dọrị anyị ụbọchị Orio, dọrọ anyị ụbọchị Ahụ, dọrọ anyị ụbọchị Nkwọ. Ogologo na ahụ isi ike dị anyị na-achọ.
ihe aka na ihe ewewe ihe onye nnukwu eme gawa aga ndị chọrọ ndị na-eme politiks win election ndị na-ọrụ oyibo weta promotion maka na mgbe anyị gokwere ihe na anyị ji eme ndị na-atụ kontena ha na-ata ọ natakwachi ananaghị ego ha ji ekiri ya wee na-achị biko Chukwu okike nọzie anyị gozie ndị Igbo niile nke ha nọ na ka anyị niile nwee ike imekọta ihe mma jụrụ ohu obu jụrụ obi une wee na-eme etu a ka ọ ga-esi wee na-adị wee ruo mgbe ebighị nke ize bụ Amaokwe TV unu agbani unu erugbo ụwa niile mgbe e hụrụ ga mmadụ n'ọgụ na akpa ike niile a ịgbani ka ihe anyị na-eme taa iri ji ndị Igbo mụnwa bụ Dr. Chiedozie Alex Ogbonne ya National Public Secretary Ọhaneze ndị Igbo worldwide ọzọwala na mba na ihe anyị na-eme bụ iri ji ọka ochie dị ka a na-eme egwu ọka esi eme egwu ogbo ka anyị na-eme anyị na-ekele Chineke na o mere arọrọ ndụ na-eri ihe anyị kọrọ n'ubi na-ayọkwa ya ka anyị nọkwara ruo ahụ ọzọ na-ekele na ịhụnanya o nwere n'ebe ndị Igbo nọ wee nọkwa na-achị na o kwesịrị ka ndị Igbo niile na-emekọta ihe anyị ụdị ihe anyị na-eme ka a na-emekọta ya ọnụ ekele m gị ndị na-esonyere Amaokwe TV anyị na-ekene na-asị abarụ na ebe ọbụla nọ taa ebe anyị nọ bụ na Enugu Sports Club Golf Section. Onye anyị na-anọ bụ nnukwu mmadụ amaara amarụ na obodo dị iche iche, nnukwu igwe bụ His Royal Highness Igwe Engineer Michael Uzigwe Chinenye eze nke abụọ na ụwa anyị Amaokwe. Mmemme anyị bịa tata bụ maka ịwaji ndị ọzọ, nzukọ ndị ọzọ n'ala Igbo niile, mana enwere ihe dị mkpa ha na-arụtụ aka na ka ndị Igbo jiri ofu ụbọchị na-awaji n'Igbo niile. Igwe biko, kedu ihe eme tata? Kedu ihe na-agwa ndị Igbo n'ebe dị iche n'ụwa niile gbasara ya bụ mmemme? Ihe anyị na-eme n'ala Igbo bụ ndị ọbụla kakwa ụbọchị ha awa ji, ndị kọmuniti ọbụla kakwa ụbọchị ha ga-awa ji ha awa ji dịka etu ndị Amaokwe si mee about a month or two ago. Amaokwe niile pụtara one day waa ji. Pụtara nwa bụ ndị ọzọ Naijiria, ya bụ onye ọbụla si ya bụ onye ọzọ na Naijiria niile ga-adị registered with ndị ọzọ ndị Igbo niile taa anyị nọ here ma ndị na-outside the country. So our ambition bụ ka anyị nwee ike ịharmonize iri ji n'ala Igbo such that na ọ ga-abụ ceremony a ga-ekute ume ọmụma ụwa niile amaghị na a na-awa ji. Ọ bụ ozu ka anyị na-awa ite esi eri Krismas na-eri ebe niile n'ụwa niile. Anyị bụ ndị Igbo chọrọ ka anyị jikọta aka ọnụ kwuo nye ụbọchị dị ụta, ọ bụ 1st October, ọ bụ whatever day, ndị Igbo niile ebe ha nọ na-agbakọta ọnụ wazi ụbọchị ahụ ka o wee bụrụ a remarkable event. Ọ dị gị ka o nwere uru ịwakọta ji a ọnụ otu ụbọchị ga-abara ndị Igbo? Mgbe anyị wakọtakwa ji ọnụ, onwe ihe ndị oyibo na-akpọ relevance in culture, onwe ndị ga-esi ebe tere aka n'ọkwa wiiki a ka ndị Igbo ji awa ji. Enwere ike tie mmọnwụ, enwere ike ụmụ nwaanyị sie nri dị iche iche, were ji sie ihe dị iche iche. Ebe ọbụla ị nọ nakwa n'ụwa niile ị na-ahụ na a na-awata ji ahụ, ọ ga-ejikọ anyị bụ ndị Igbo ọnụ, maka ndị Niger Delta bụ ndị Igbo ga-awa ji ebe ahụ, ụfọdụ n'ime ha nọ ebe a. Ndị our groups ndị be anyị nọ na Port Harcourt ga na-awa ji, ụwa niile amalụ, gọọmenti amalụ, and anyị mechazikwe plan anyị vụrụ ivu kama na ọ ga na-apụta nwayọọ nwayọọ. We will make a move ka e nwee national holiday on the day anyị ndị be anyị ga-awa ji. Anyị ekene gị. Anyị na-ekene Igwe na-asị ya na atụmatụ unu amaka, wee na-asị ya bara gị maka isonyere Amaokwe TV, wee na-ekene gị na-asị gị ọ ga-adịrị gị na mma, wee na-asịkwa ịbụrụ onye Igbo n'ebe dị iche iche n'ụwa niile mara amarụ na ya bụ emume bụ ihe dị oke mkpa. Na-agbasa ozi a na-agwụ ya nwanne gị onye ọbụla ịma si ya gbaa mbọ hụ na ọ tinyere okwu ọnụ. Daalụ maka isonyere na Amaokwe TV. Ọ ka bụ onye nke gị Onye Ahịla Chukwuebuka, ndewonu.